alachila ndị ọma mụ na onye eze anyị ga-anọkwa n'oche n'oge aṅụrị onye eze o nwere ife anyị kpụrụ n'ọnụ tutu anyị eji ebe obere ezumike anyị jere nnọọ mana ihe m chọrọ ịjụ gị wụ na ihe egwuregwu ndị nke isi na imere si na imesiri ụwụ ndị nke ọrụ isi n'ihi na ihe egwuregwu na-eme gị obi ụtọ nnọọ isikwa na imela ihe dịka agụụ ya ọnụ nnọọ na ọ ga-erukwe 12 ọkwa ya oke kpọọ nke isi n'ọwụ trip to Libya kpọkwa Sarafina's Nightmare ka ọzọ The Unknown na Agoro ahụ bụ fim nyere m award this year premiere ya na Italy, Torino, Italy this year na August 29. Ebe ahụ ka anụ nye m the best actor na that movie. The award n'ụlọ m. Congratulations. Thank you. Mana ịkpọkwara afa nke ewu ide akwụkwọ ya bụ nke a na-akpọ script, that was story writer. Man okay ihe dịka akwụkwọ one niile ma ọ ga nke mepụta nnọọ ọrụ na achọrọ ifia kịta na ndị ọma Igbo ga-aga ebe ahụ nọ nweta ya mana ife niile ị na-edekwa nke asụsụ Igbo na-ede emehụ ke nna aga edekwu ịghọtara mana ị na-eme ihe egwuregwu nke ndị Igbo ana m eme na ọ bụghị Igbo ka m na-asụ ugbu a mana m na-esi nke ndị nke ahụ mere ime butere o nwere nke dịka nke ndị asụsụ Igbo ka ị metụrụ nnọọ emebe m nke Igbo mana ọ ga-amasị gị ime ọ ga-amasị m ime m na-achọ ka ndị producers ndị Igbo kpọkwa m na ọrụ m ga-eme ọfụma nnọọ ịghọtara ọ dị mma mana ka anyị gagodi ọrụ si na asị na echiche echirike taa ke ụzọ ị na-esi na-eji ya nnọọ na-akwanye ndị mmadụ ma na-akwanye ndị na-enweghị ụtọ ọdịcha ha bụ n'ihe a dị ebe a kịta otu ihe a dị na aga m anụ n'ime ya na 1 year, that's otu afọ and enwere m a lot of projects m chọrọ ime anyị ebidogo planning na mgbakọ ofu ịghọtara afọmgo m team ndị ga-eso m arụ ọrụ anyị agakwa ga meetie onye na-represent the governor of Imo State nọ ebe a na-akpọ liaison officer na Ikoyi anyị agago ga fụ ya anyị ekwugo mgbe oge nta me na manager m and some of my team anyị ga-aga ebe ụlọ na East ga-bido na-akwado na ihe a chọrọ imeso bụ ndị mmadụ na-asị gọọmenti ọrụ adịrọ ịmana anyị emere ihe niile ihe karịrị akarị mme na gị nwere ike ịmalite bido ọwa ọrụ na-akpọkwa ndị mmadụ ha na-arụ ọrụ a na-akpọ inwe ọrụ aka anyị chọrọ ibido ihe a na-akpọ skills acquisition a ga-amụ ndị mmadụ ndị youth otu a na-esi eme mmanụ that's ude a ga-amụ ha otu a na-esi eme ncha a ga-amụ ndị a ga-amụ ịdụ akwa a ga-amụ ndị a ga-amụ imezi phone imezi kọmputa ndị a na-akpọ computer engineers and phone engineer a ga-amụ ndị a ga-amụ ihe a na-akpọ catering, ndị na-eme catering a ga-amụ ha ndị na-esi nri a ga-amụ ha ihe niile pụrụ iche ịghọta na emechaa a ga-enye ha certificate na ihe ha mụrụ nyekwenu ha ya bụrụ ego ma items ha ga-eji na-amalite na ihe ha mụrụ a ga-enye ha ịghọta and anyị ga-eme ihe a n'ebe
all the eastern parts, ma Imo State, Abia, Anambra, Enugu, Ebonyi, all the east, yeah, all the states in the east. Ọ dị mma ihe na-eche wụ ihe ga-adị mma ma ọ bụrụ na ị ga-eme ọfụma ma na-asị ka Chineke biko ka ọ gbaa gị ume ka imetacha ihe dị otu a mana ọ bụrụ na asị gị na ihe a bụ efu echichi ọzọ ịchọrọ ka echie gị ọzọ ofu echichi ka echichi ọzọ ịchọrọ ka echie gị m chọrọ ịbụ president of this country. Ọ dị mma ihe ahụ bụ ochichi ka ochichi. Yes. Ọ dị mma ịma na oge anyị dịzi kwarafụ n'ihi na oge abụghị nwanne anyị ọ ga-amasị m ka ijiri ọnụ gị mee gị gwa ndị na-eso gị ka na-akpọ fans ka ịkwata nwa obere okwu. Ihe m chọrọ ịgwa ndị fans m bụ ihe ọbụla ị na-eme tinye Chukwu as onye mbido, na-ekpe ekpere ọfụma, mekpe okwukwe n'ime ihe na-eme. Emene ihe na-eme based on ihe ndị mmadụ na-ekwu, okay? Na nwe okwukwe n'ebe ị nọ, nwe okwukwe n'onwe gị. Ihe ọbụla ị mere na-ebu n'obe na oge ya eru ndị ụwa ga-anụ maka ya. Ndewo ya bụ na oge eruo na ị ga-eru uru ya. Ndị ọma Igbo nke taa ọ bịago na njekebe nke taa agwụgo n'oge aṅụrị n'ezie mana oge aṅụrị unu ọ ga-agwụ unu ga na-enwe obi aṅụrị na-eje n'ihu unu echefula na afọ mbụ Nwada Darlington Amaka onye unu etu icon girl unu ma ebe unu na-enweta na Instagram, Facebook na Twitter. Ndewonu ndị ọma ka ọ dịba n'izu ụka ọzọ ma na-asụ unu